Hell, we are live. Daalụ no. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, mgbede ọma mpaghara ụwa niile ebe ị na-ekiri anyị. Anyị abịakwa ọzọ n'ụbọchị taa. Anyị wụ ndị digital business, ndị azụmahịa igwe ma ọ azụmahịa digital. Anyị eburukwa ọzọ bịa n'ụbọchị taa. Ya ọwụ niile anyị ọfụma gị hụ na ọ wụghị sọsọ m mụ na ndị mụ na ha na-azụka ahịa soro bịa n'ụbọchị taa. Anyị bịakwara n'ụbọchị taa ka anyị kọwakwa ọzọ uru azụmahịa dijitalụ a bara, uru ị ga-enweta ma ọ bụrụ na ibido ịzụ ahịa dijitalụ a, ihe ị ga-enweta karịa ahịa ịzụ ahịa ndị ọzọ ma ọ bụrụ na ibido azụmahịa dijitalụ. Ọ ya ka anyị ji bịa n'ụbọchị taa. Ọ bụkwanụ Nwaada Doris, ebikwanụ m Island, mụ na ụmụaka atọ na di m. Ana m azụkwa n'ahịa dijitalụ anyị na-ekwu okwu ya, na-etinyekwara ndị mmadụ aka, ndị chọrọ ọnụ ibido zụwa ahịa nke ha, m na-etinyere ha aka ka ha bido, gosikwanụ ha otu ha ga-esi mee ya, maka ihe ndị oyibo na-akpọ mentọ, nwụkwa mentọ na-etinyere ndị ọzọ aka. Ka m werezi ohere a nyefee ụmụnne m ka ha bịa kọwata onwe ha tupu anyị ebido kọwa nke anyị ji bịa n'ụbọchị taa. Ka m nyefee ya Nwaada Salome na Belgium ka obi ka ọ gwa anyị aha ya na ebe obi. Ngwanụ nwunye Odogwu, ọ wara gị. Igbo ndị ọma na-ege ntị, ekena m nụ, daalụkwa nụ. Ọkwa Nwaada Salome ọ ya na-ekwu okwu. Anyị abịakwala n'ụbọchị nke taa ka m wetara n'ozi ọma nke dị na azụmahịa igwe, azụmahịa dijitalụ nke anyị na-azụ na mpaghara ụwa niile dị iche iche. Aha m bụkwa Salome, awụ m nne ụmụaka anọ, awụ m onye Igbo and ebikwa n'obodo nke a na-akpọ Belgium. Ana m asị ka unu were oche, unu eweta mmiri, weta nnọọ popcorn, nọrọ ọdụ ka unu wee nụ ihe m wetara n'ụbọchị nke taa. Daalụkwanụ rienne ụmụnne m. Daalụ rienne nwunye Odogwu, daalụ rienne. Ka m werezie gaa from Belgium, ka m marazie ma m ga-eji ụgbọelu gawa ma ụgbọala ka m ga-eji. Ka m gawanụ na nke Stella Maris na Germany ka m mara ma ụgbọelu. Salome, ọ dị n'unu nso, ke nke m ga-eji ụgbọelu ka ụgbọala, ke nke ga-aka mma, ke nke ga-eme eruo ọsịsọ ka hapụ igbu ndị mmadụ oge. Ngwanụ ka m werezie ebe ọ na m nọ na Belgium, ọ dịghị anya ka m were ụgbọala gawa. Ngwanụ oke, ngwanụ Nwaada, enyefe m gị ya n'aka, ngwa were jide, gwa anyị onye wụ. Daalụ rinne Sister Doris from Ireland. Daalụ, Chukwu gozie gị. Ndị be anyị ndewo nụ, daalụ nụ. Afa m bụ Stella Maris Tochukwu-Ndika. Abụ m nwaada, bụrụ mama, bụrụ nwata akwụkwọ. Enwe m ụmụ na-atọ. Ebi m na Germany, ebe anyị na-asụ the gate there. Alles good? Ya, super. Daalụ rinne. So ka nwaanyị si kwu, well, just relax ya nụ, kunu sola anyị ghọta ife anyị na-eme. Nwa mgbe nta unu ya bụkwa part of us. Daalụ nụ. Daalụ nne nwunye Odogwu. Ngwanụ ka m nyezie onye akụkụ ụlọ ya ka o were kọwatara ya onwe ya. Juliet, ngwanụ, mma na gị na Sister Stella Tochi bi n'akụkụ ụlọ. Ngwanụ ka m nyefee gị nke a ụkwụ ka m ga-ejizi bịa. So ọ jọs m chigafe ụlọ nke a gafe nke ọzọ, ya bụrụ na nke gị, ngwa were jide. Biko nwunye Odogwu, lọlọ, kpatụ anya onye ịwụ, gwa anyị ihe na-eme. Ngwa, ọ wara gị. Ọ dị ka netwọk ya na-enye nsogbu. Daalụ nwanne m nwanyị, Sister Doris. Daalụ nwanne m nwanyị, Sister Doris. Daalụ rienne. N'onu ya bụ Nwaada Juliet Chizoba. Mụ na ezinụlọ m bi Germany. Abụkwana m onye Imo steeti. Eji m ụmụ ịnọ. Ana m azụkwa n'ahịa a na-akpọ ahịa digital marketing. So ọ ka mma otu nsi bịa nọnyere anyị tata ka anyị nwee ike ịtụle uche n'ihe anyị ji maka ya bịa. Daalụkwanụ. Daalụ rienne Nwaada, daalụ, Chukwu gọzie gị. Ihe anyị na-ekwu okwu ya, uru ị ga-enweta ma ọ bụrụ na ibido ịzụ ahịa igwe anyị na-ekwu okwu ya.
azụmahịa igwe anyị na-ekwu okwu ya, ị ga-eji ya were mmanya atụ na ndị ahịa shọpụ nke ịkwapere na-ere. Maka ọ bụrụ na imepe shọpụ na-ere na-ewu na ị na-azụ ahịa na shọpụ nke ndị oyibo na-akpọ physical shop, ya wụ na ị na-azụ ahịa n'ụlọ ma igoro imepere shọpụ gị na-ere, ọ dị nọ ebe ahụ gburugburu ebe ahụ ndị ga na-abịa zụ gị ahịa. Ọgbawule mechiri shọpụ ahụ, shọpụ ahụ emechiela, enwe onye ga-abịa zụ ahịa. But ọ bụrụ na ọ na azụmahịa dijitalụ a, ọ ga-etinyere azụmahịa gị aka ya ọgagharịa ụwa niile. Maka na soshal midia owu inwe ike ya wụ na Facebook, for example, ya Facebook otu anyị nọ, ndị na-ekiri anyị ka nkụ na ogbe anyị na-ekwu okwu a, azụmahịa anyị ka anyị na-azụ, ndị na-ekiri anyị akarịala. Ọwụ sọsọ ndị bi ebe ahụ anyị bi bụ ndị na-azụ ahịa, ụwa niile, imirikite ụwa niile ga na-azụ azụmahịa anyị na-azụ. So ọ ebe ochi dị iche. Maka ọ bụrụ na ikwu okwu shop, ị ga-akwụ n'ụgwọ shop gị, ga-akwụ okwu ndị ga-etinye n'ime ya, ga-etinyere gị aka na-ere ahịa. Ma ọ bụrụ kọsị sọsọ gị na-eme ya, ọ bụrụ na ị nwere emergency, so shop ga-enwe mmechi, but gị bịa kwụọ okwu ụgwọ ọkụ ị ga-akwụ. Mgbe ị ga-abịa mechi ihe ndị a, gị hụ na ihe na-aga, ihe na-emefu ga-akarịrị nke karị emebekwanụ, ma ị ga-emezu ya ma ọ na ị ga-emezu ya. But ọ bụrụ na ọ na azụmahịa, ọ bụrụ na ọ na dijitalụ anyị na-ekwu okwu ya, na ọ na dijitalụ ka ị na-eme ya, ị ga-ekwu okwu shop, ị ga-ekwu okwu ndị ga-abịa, ndị ga-eme employee ga na-akwụ ụgwọ, ị ga-ekwu okwu ịkwụ ụgwọ ọkụ. Ihe niile ahụ ga-eme gị nwetakwa ego back, ị ga-emefu ego buru ibu. And azụmahịa gị nwe ihe ga na-azụ mgbe ọbụla, and ọ ga-agagharịcha ụwa niile. Otu ị ga-esi nweta ndị ga-abịa na-azụ gị ahịa ga-akarịrị mgbe ị nọ n'ofu ebe na-ere ya. So ebe ahụ ihe mere na o ji wụrụ ihe ebe uru ị ga-enweta ebe ochi dị mma na ibidoro azụmahịa dijitalụ a. Nke kacha mkpa wụ na nke anya, bikos ihe ọbụla na-eme ka ị ga-ama ihe dị n'ime ya. Nke anya anyị na-ekwu okwu ya, maka na nke anya ihe o bu bịa ka nkụ. Uru ị ga-enweta n'ime ya karịrị nke ihe karịrị azụmahịa ndị ọzọ ị ga-enweta. Maka na nke anya ihe dị n'ime, uru dị n'ime ya karịrị akarị. Ị ga-eme azụmahịa na-azụ mgbe ọbụla ya ọgagharịcha ụwa niile. Mgbe ọbụla ha kpọrọ gị ịnọ ya, mgbe ọbụla ha tinyekwara aka na igwe gị, ha ga-enweta ozi from you. Ebe ochi dị mma karịa na nke ndị ọzọ. Ka m were ohere a nyefee nwanne anyị Stella ka ọ gwa anyị ihe oche ga-awụ uru onye ọbụla na-azụ azụmahịa dijitalụ a ga-enweta. Ngwanụ were jide Stella. Dalụrị Sister Doris, ife mụnwa ya etinye bụ unu ma azụmahịa dijitalụ a bụ ọ ya eme ịma na-etufu ego rinne. Ọ ya nye gị aka ị na-esevu ego ọfụma, because isi na traditional business ka ị na-eme, ị enweta chop, ị akwụ ụgwọ chop, ị ya na-apụ everyday ụtụtụ ti mgbede, ị ya nọkwada na-egote nri o na ọda nri, then ụgwọ ọkụ, ụgwọ ife niile. Mana ọ bụrụ na ị na-eme nọrọ be gị, home office ka akpọ nya, ị nọrọ be gị na-azụ afịa dijitalụ a, isevugo ego rent, isevugo bills, because ego ị na-akwụ na ị nọ n'be gị ka ya na-eme. And n'obodo anyị nọ ya, ị nwere ike ịmepụta ofu room na ebe bio, itinye ya na tax, a na-enyekwa gị ego back because iji arụ ọrụ. Ofu na-abụ ibi na ya, mana iwepụta ebe a si na ebe ị nọ eme your digital business, ife na ị na-azụ afọ igwe, a na-enyekwa gị ndị tax pụta, na-etinye ya, iwepụ minus ya dịka ego nọ gị bụ ego ne, i divide ya into 3, iwepụta 1, a na-akwụnye ego ụgwọ back. So ifugo ụlọ ọba dị iche iche, orika. Ife nsi na orika bụ ọ bụrụ mgbe ọbụla everyday ị apụrụle, ị akwụ ụgwọ ị eji wee jee na shop ya nọ. Mana ịnọdụ n'ụlọ na-eme ya, ịma nke ụgwọ fuel. Ọ bụrụ na moto ka ị na-agba, isevu ego fuel avụ. Mana ọ bụrụ na transportation, isevu ego eji gote transportation ticket wee pụọ jee na shop gị. So uche dị iche iche, ọ nwere ka anyị esi wee compare fana bụ ulu dị na azụmahịa afọ igwe erika. Ị nwere onwe gị, ị nwere ike ịnọkwa na ya na-enodu mmụọ gị, mana ọ bụrụ na shop ka ị nọ, ịma mmenwe ya, ị nọrọ na ya, ịhazi ife ndị be gị ya eli, ị na-emekwa business gị, ọ napụrụ gị
because if you reach all over the world, mana ị nọrọ na traditional business, ndị mmadụ ya na-abịa n'ọfịs gị. You know what that means? Ị reach all over the world. Na onye ọbụla within a short period, ị ga-emenwe ya ma ị nọdụ n'ụlọ. Mana ị nọdụ n'ọfịs gị, ị nwere that short time ime all these things. Ifu gị ya, so ọ ya ka m ji si afọ igwe anyị na-azụ ọ baa ulu rinne, ọ baa ulu ọba. Amara m ibido taa mụ emego traditional business, so I can tell the difference. Ulu ọba erika nwefe na-ekpọgo ụmụ m ma P-Plat bụ playground, and mara oge na-eme traditional, it was different. Like Saturday kita ka mma na-abata from office, ike agụchasịa m kaput mean ya idigo destroy. Mana ọ bụla afọ igwe otu m si nọdụ machasịa mma nwee si ma everything. Ọ bụla oge na-eme traditional mmemme nwe ya, so you see the different erigo i relax ya ọfụma maka ọ be gị ka ị nọ. Ọ bụrụ na ọfịs ị nọ n'ọfịs na-eche ka efe ụmụaka na-eme n'ụlọ, ka efe fa na-eri, ka nkewa. So ifugonu ndị be anyị nya ka m ji si afọ igwe anyị na-azụ ọ nwere onye na-benefit run ya. So ka a rapụgodi ya from now. Daalụ rinne Sister Doris, can end ya ebe a. Wow, ọ baala ya okwu n'eze, ọ batara ya bata. Unu anụla n'ihe o kwuru. Ọ sị na ewu na ibido azụmahịa igwe anyị na-ekwu okwu ya. Ị nwere ike cross ụkwụ gị na living room gị na palọ gị, cross ụkwụ gị otu ahụ with your popcorn. Azụmahịa ga na-azụkwa. Ma gị nwere ike na-eshi ihe na kitchen, itinye nnu gị, tinye ose, ile anya ma ọ bụ na nwere ịkụrụ aka na dọọ business gị. Azụmahịa gị na-azụ. You need ịga na shop. Ma ọ gị ya chọwa ego ị ga-eji bara transportation gawa shop. Unu anụla ya. Azụmahịa ọ ga-enye gị oge gị were nọrọ lekwa ụmụ gị anya, mekwana ihe ndị o kwesịrị ka ime n'ụlọ. Anyị nwawa ụmụ nwaanyị, ụmụ nwoke kwanụ ha werekwana ike ndị ahụ ile bọọlụ na-eshi atọ ụtọ, ha werekwana ike cross ụkwụ na-ele bọọlụ ha. Daalụ rie nne. Ngwanụ ka m nyega nwunye odogwu na onwe ya. Ngwanụ Sister Salome, ka m bufee gị ya n'aka. Ngwa kọtụrụ anyị ihe ị chere uru ọ bara ịbanye ịzụ ahịa dijitalụ a. Ngwanụ. Omit yourself. Sister Doris daalụkwala nne, Chukwu gọzie gị n'ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa iji wee kwupụta ihe m chere na isiokwu anya. Ụmụnne m ekwuola ebe o buru ibu. Ịma na ndị Igbo na-asị ị na-azụ afịa nwe na-azụ a na-ahụ gị anya, mgbe ọbụla kpọrọ gị enweta gị fa ha na-asị 247. Ọya uru ọzọ bara. Mmadụ inweta mmadụ 247 adịghịzi. Ekwuola ọrụ na inwe shop, ihe ndị ọzọ ị ga na-eme ma ọrụ na inwe shop, ị ga-enwe oke ebe afịa gị ga-agarụ. Ị agaghị enweta gị na azụmahịa n'ihu akwụkwọ 247. Mana azụmahịa anya ọ ga-eme gị nnọọ ihe bara uru, advantage ga-enwe ewu. Mgbe ọbụla mmadụ chọrọ gị ya enweta gị, ị ga na-enwe ike, ị ga na-eji azụ ya nnọọ. Dasị ha na ndị obodo oyibo na-asị unstoppable. Yes, ụtụtụ, ehihie na mgbede mmadụ mere gị ozi, iburu kọmputa gị, iburu telefonu gị, iwe saa afọ ajụjụ, ihe ọbụla ị chọrọ ime ọrụ na sọpọtụ ka ha chọrọ n'aka gị, ihe ọbụla ha chọrọ n'inweta maka azụmahịa, ịsa ha ajụjụ, gị na ha enwe ihe a na-akpọ transaction. Ihe a na-akpọ transaction bụ na mgbe ị rere afịa gị enwe ihe a na-akpọ mkpebi na azụọla azụmahịa. Ekwuola ya, ọ bụrụ na ị nwere traditional shop, ị ga-emeli ya, ị ga-echewekwa ruo mgbe a mepere shop gị nwere ike ree afịa. Ebe o shiri bakwa uru na oge worldwide agaghị awụrụ gị nsogbu. Mmadụ ga-anọ na obodo anyị wụ Naijiria, gụnwa gị nọrọ na Amerịka, gị ree afịa gị. Time zone is not a problem. Ebe ọbụla ị nọ, obodo ọbụla dị iche iche ị nọ, global visibility. Ị ga na ebe ọbụla ị nọ iwe ree afịa gị, nsogbu adịrị gị. Ya enyekwa gị ohere iwe kpakọ ụzọ gị ọnụ, ya na-asị flexibility. Kedu ife m mere mean?
ị chọrọ ịzụ afịa gị gị zụọ ya. Ọ bụghị nke na asọ kụọla 9 o'clock ọ kụọla 8 ka m bịa pụọ ga kpape shop maka mama gbape shop aga m ele afịa. Mba, nke a wee chọrọ ịgbape shop gị n'ụtụtụ, ịchọrọ gị itinye ya n'iru akwụkwọ gị nọ mgbede ebe dịka 3 o'clock ka mmadụ ga na-enweta m na azụmahịa. Eruo mgbe ahụ ndị ọbụla mara nọ mgbe ị na-eji emepe. Ebe ọzọ shiri ma mma na ị ga-enwe ohere wee kọpụtachara ndị mmadụ otu azụmahịa gị nwee ihe na-akpọ global reach. Ebe ọbụla mmadụ nọrọ ọsị mba kọrọ nọ m, gaa na platfọm m, gaa na webụsaịtị m, gaa n'ebe dị ụta. Onye agaghị adị eche mgbe ọ bịara n'ụlọ gị ọ na azụmahịa gị. Ebe ọbụla onye ọbụla na-anọ iwe zụọ ahịa na-enweghị nsogbu. Ọ ebe o shiri ma mma, ebe o shiri baa uru. Imagine that na gị na ụmụaka gị nọ na picnic na field na beach, mmadụ akpọ gị fonu sị gị kekwa gị just nọ buru telefon gị, ijikwa kọmputa wụ nothing, gị were telefon gị ga-ele anya gasị oke ọdụ adịrị ụtọ ngwa mee nka esendelara m gị nka klik ebe a gị nweta ife na-achọ afịa azụgo. And ọ ga-eme gị ga-espend ego kama ị ga-espend nweta ego anyị ga-eji kwụ ụgwọ shop, were kwụ ụgwọ ọkụ, were kwụ ụgwọ gas, ya batakwa na akpa gị. Ihe a uru nọ ya n'ime. Ya mere ụmụnne m, esi nnọọ ka m kwuwe ya nnọọ, ịhapụ m ebe a nnọọ kwuwe ife m ga-ekwu ekwu ka nkụ. Ịgwa gị eziokwu, ife m ga-ekwu ekwu ka nkụ. So ma ya na-ekwu China, ebe ọbụla nọ China la ya, YouTube, ebe ọbụla nnọọ, TikTok, enweta gị wuru your own boss, gị wuru ọga nke aka gị. Ị ga-eme ndị mmadụ employ ụfa ụgwọ kwa ọnwa. Mba, ọ dịghị ya n'ime, maka na ọgwụwa ji aka gị azụ. Echi chọrọ ịzụ ahịa gị ịzụ, echi na ịchọ gị kpọchie nọrọ n'ụlọ. Andị nọrọkwa n'ụlọ, azụmahịa gị na-azụ na background. Onye nwa mere njisi nọ n'azụ automation. Ya mere ụmụnne m, ka m hapụ ikwu nnọọ okwu karịa ma ọ baa na nke onye ọzọ. Daalụkwa rie nne. Wow, daalụ nne nwunye Odogwu, daalụ. Unu anụla n'ihe o kwuru. Ọ sị na ibido azụmahịa na ọ ga-eme gị ka ị nweta isi evutekwa ego back, na ọ ga-etinyere gị aka azụmahịa ga na-aga ebe aga ụwa niile, and ọ ga-enwe ihe ọ bụrụ ihe ndị oyibo na-akpọ, ọ ga-enwe ebe ihe ga-elimiti ya from ịga ụwa niile, n'ihe ọbụla ga na-aga otu o kwesịrị, ihe o kwuru. So daalụ nne Nwada Salome. Ka m werezi ohere a nye nwunye Odogwu nke ọzọ ka ọ gwa anyị ihe oche uru anyị ga-enweta na azụmahịa dijitalụ. Ngwanụ Sister Juliet. Nwanne m nwaanyị daalụkwa, ekene m gị. So ụmụnne m arụtachaghị aka uru ọ bara azụmahịa a na-azụ n'ịntanetị, ịghọtago. So nke m nwaanyị etinye ọnụ na ya bụ nke a na-akpọ automation, because na azụmahịa anyị na-azụ ọ dị automated, ịghọtago. 24/7 business gị ga na-arụ ọrụ gị na background na-eclose sales, ịghọtago. Even ndị mmadụ chọrọ ịsign na your website, due to na gịnị, your website dị already, ha ga-assign immediately, sign na your website, ịghọtago. And ha sign na your website, gị na onwe gị nwere ike ịnọdị n'ụlọ ma ọ bụ nọrọ na outside with ụmụ gị na-eme ihe ndị ọzọ ị na-eme. Mmadụ duto na ọ dị automated, ị ga-enweta meseji nekwa na onye dị ụta assign go na your funnel. Even mgbe ị ga-elekwa ahịa, ị ga-enwetakwa meseji because na ọ dị gịnị automated. And onwe ha na-akpọ email marketing, because na the business dị automated. So inwetegodi mmadụ now, maybe customer bịara na chọọ ibido your business, chọọ ịma ihe maka business gị, the system already dị automated, ọ ga na-esendịrị ha meseji ha needed. Why na gị na onwe gị nọkwa na-awọkụ ihe ndị ọzọ ikwesịrị na-eme. So ka ịfụ na automation na-enyere aka na business, especially online digital marketing, because ọ bụrụ na traditional marketing ime nweta ihe a na-akpọ automation. So ọ ya bụkwa uru ọ bara
digital marketing bara, and also this automation na-enyere aka very well na digital marketing. So ụmụnne m ekwutechaghị ya ma flexibility o ma global reach, ihe ndị a na bụcha uru digital marketing bara. So ka ọ tọrọ m n'ọnụ. Daalụ nwanne m nwanyị. Daalụ nne Sister Juliet Chimgozie gị. Unu anụla n'ihe o kwuru. Ọ sị na ọwụ na ị na-azụ azụmahịa igwe nke anyị nwa na-azụwa azụmahịa dijitalụ, na ebe mgbe ọbụla akwụkwara aka na dọọ biznes gị n'oge meghe ọkwa ma ọ n'abalị o ma n'ụtụtụ, ọ ya wụ automation ọ na-akọwara anyị ihe ọwụ. Ọ na-arụ ọnụ 247 ihe ọwụ mgbe ọbụla ogori n'etiti abalị ịkwụ aka na biznes a ga-aza gị, gwa gị otu ọ ga-esi, gwa gị ihe, zaa gị ajụjụ ị jụrụ. Ọ ya wụ ihe ọ chọrọ ka ọ kọọ, ya wụ automation ọ na-ekwu okwu ya. Unu anụla ihe o kwuru. Azụmahịa a ga-eme ma mgbe ị ga na-arụ ehi ụra, azụmahịa gị na-aga, ma mgbe ị nọ na ma mgbe ị na-ekpọrọ ụmụaka na-aga ebe a na-egwu egwuregwu, azụmahịa gị so ga-aga. Ebe ọbụla ị na-aga, azụmahịa gị so ga-aga. Ọ ya wụ automation ọ na-ekwu okwu ya. So unu ahụla ya. Ọ ga-adịnụ mma mmadụ ọwụ na ị na-azụ ahịa gị, ịzụ ahịa ọwụ ga na-azụ mgbe ọbụla, ma ị nọ ya o ma ọ na-enọ ya, azụmahịa ga na-agara onwe ya ebe o si dị mma. So ihe mere na anyị ji na-asị ka ịbịa leregedi nke azụmahịa anya nwaanyị na-ekwu okwu ya, batagodi gị bịa lee onwe ya esi gị weta ego, bịa legodi ya gị hụ otu o si aga. Ịbịa lee ya ọwụ nọ ihe ị ga-emeli, mgbe ahụ gị jụwazie ka otu m ga-esi mee ya. Mba na ihe na azụmahịa na-anaghị aga juru eju n'ịntanetị, eziokwu ka ọwụ, bọtụ ka otu ị ga-esi mata nke ga-aga aga ma ọ bụrụ na irute nso. Ọ na otu ị ga-esi mata nke ga-aga ọ mgbe ị batara, ọ irutela ọkwa irute ebe isi azụ nọ, emepe ya gị hụ ma uru ọ dị ya ma uru adịghị ya. Ị gaghị anọ ofe a gị si na isi azụ a na imepe ya na onwe ihe katata n'ime ya. Ntị gị bata, mgbe ị batara n'ime ya, mgbe ahụ gị mara ma uru ọ dị ya ma uru adịghị ya. So anyị ji ohere a na-asị gị ka ị bịa lee anya na ihe onyonyo a ebe ị na-ekiri anyị. Ị ga-ahụ webụsaịtị anyị, chọrọ ofu onye ị chọrọ ka gị na ya zụọ ahịa, ma ebe ahụ ị nọ na-ekiri anyị, mere onye ahụ ozi gị si ya n'uche gị dị ya, hapụzie ya ebe ahụ. Ọ ga-abịazi mere gị ozi, mazere gị atụ otu ị ga-esi bido ihe izuzu ị ga-eme. Maka na ihe izuzu ị ga-eme ị nidi gị kwụ ụgwọ ọbụla, ọjọọ sị bata na nke ahụ ihe izuzu ahụ, imechazie ya ọwụ na ihe hụrụ dị gị mma, egwazie gị ihe ị ga-eme the next step otu ị ga-esi gafee na akịrị ọzọ so ya n'azụ. Daalụ rinne. M ji ohere a na-ekele ndị niile na-ekiri anyị. Nwaada Nasa Marketing from USA, daalụ rinne, imela bịa nọnyere anyị n'ụbọchị taa. Na-ekele mewerekwa ohere a na-ekele ndị na-aha ha na-apụta ahịa na-ekiri anyị, mana asị ka ọ dịrị unu na mma. Unu ga-ahụkwa anyị n'ụbọchị ụka ọzọ na-abịanụ. Daalụ rinne. Ka e werezi ohere asị unu daalụ. Bye bye. We love you. Daalụ.